ndị be anyị kerekwe m ọnụ kere chiri ya zere ndụ mmiri ndụ ọzọ ọkwa mmụọ na-ekwu ofe ọma onye ji ndụ ka kụchiri dị nwa chi ya na gbara ọgara ala osi na esi m n'obi eziokwu Chineke na-ewetakwuru na eziokwu Chineke ekele m ụnụ ọmụọ na-ebecha igirigi agadi na nwoke abịakwa m ọzọ tata ihe m chọrọ ka anyị tinye ọnụ ihe gbasara nka na ụzụ. Ịma na asụsụ Igbo, ndị Igbo a na-aghọtara asụsụ Igbo ọfụma, mgbe ụfọdụ asụ Igbo ọ na-ewe ndị Igbo anya, ndị Igbo ada aghọta. So ya ka m sị ka m bịa kwuo nka na ụzụ bụ ihe ndị oyibo na-akpa two languages beketara ọnụ, I think a compound word ka joint conjunction also. So nka bụ ihe ahụ akọ na uche Chukwu nyere gị, Chukwu nyere gị, ya bụ nka. Then ụzụ ụgbọ ọlụ aka, ihe iji aka ga-alụpụta, ihe iji aka ga-alụpụta, ihe anyị nwere ike iji aka alụpụtanwu site na amamihe na akọ na uche a Chukwu na ndị ala nyere gị. So akpọkọtazie ya na ọ bụrụ nka na ụzụ. So mana na-ekwu nka na ụzụ, ndị Igbo chemụọ ndị na-akpụ ụzụ dịka ndị na-akpụ igwe, ndị na-akpụ ogene, ndị na-akpụ ekwe, ndị na-akpụ egbe is part of nka na ụzụ. Ya bụ abịa n'oyibo ihe a na-akpọ ya bụ science and technology. Science and technology ya bụ nka na ụzụ. Ka sayensị bụ ihe mmadụ chepụtara, teknọlọji wee ịlụpụta data, ihe ịlụpụta alụpụta, teknọlọji si ihe ịlụpụtara alụpụta. So otu a ka o si dị nka na ụzụ ya sayensị and teknọlọji. So dibịa na-agwọ ọgwụ bụ sayensị and teknọlọji ka ọ na-eme. Maka otu arụrụ foonu nkịta, ikpe kpọpe foonu nkịta na ịma mfụ ihe ọ na nwere isi na foonu a, mana foonu a na-arụ ọrụ, ọ na-eme kamera, ọ na-eme vidiyo, ọ na-eme kọl, ma ịma mfụ ihe ọ na nwere isi ga-akọwanwu na onwe gị n'anya nke gị. Otu a ka ọ dị ka ọgwụ agwụrụ agwọ kịta na-akpa ike. Ịtọkasịa data ọgwụ, ị nweghị ị ga-asị ọhịa na-arụ ọrụ a. Ọ bụrụ onye na-agba afa, ịgba afa gbasara data ọgwụ, agwa gị ọgwụ ihe ọgwụ a na-arụ na ihe ọgwụ a na-eme, ị na-adị sọpraịz ọ ntakịrị ihe a, mkpọkọrọ ihe a na-eme ihe dị otu a. So ya bụ sayensị and teknọlọji ya na-ekwu okwu ya. So kama na ekele ọnụ eke, enwe ndị nka na ụzụ nke ha wee gaga rụọ ya wee rụpụtagasị ihe. Ụfọdụ wee gwọpụtakwa mgbọrọgwụ na mkpa akwụkwọ na ụdị dị iche iche. Ọgwụ mmadụ ga-aṅụ ọ dị mma, nke a ga-ete ete, nke a ga-ara ara. Ọgwụ nke a ga-enye nwaanyị na-anaghị atụ ime ọtụrụ ime, nke ọgwụ nke a ga-enye nwoke na-adị atụ nwaanyị ma ọtụ nwaanyị ime, ọgwụ nke a ga-enye onye ahụ dị iche iche na-aya ọ dị mma. Ụfọdụ dịkwa na nke ọgwụ nke a na-agwọkwa agwọ. Ụfọdụ dịkwa na kreativiti, ya ahụ ikebute ihe, ya hụkwa data ikebute ihe, ikebute ma mgbọrọgwụ, ikebute ma ọgwụ, ikebute ma arụsị, ma agbara, ihe ndị ahụ na-alụ ọrụ na-alụrụ mmadụ, ihe ndị a niile ka ọ dịrị mmadụ na mma, ka mmadụ nwee ike na-aga n'ihu. Ya bụ sayensị and teknọlọji, ya bụ nka na ụzụ. Nka na ụzụ bụkwa ma ịrụpụta ma foonu, ma idozi edozi, ma ịrụ arụ, ma ịrụ ma AC, ma moto, ma ịrụpụta arụpụta, ma idozi edozi, ma ịrụzi injin, ma ịsụpụta akwụ, ịproduce mmanụ akwụ, groundnut oil, red oil. Ihe niile ahụ ya bụ sayensị and teknọlọji, ya bụ nka na ụzụ. Maka ọ na mgbe ụfọdụ onye bịa agwụ mmanya, onye asị mmadụ ga-eme agwụ na agwụ mara agụnwa. Agwụ bụ amamihe agwụ on end wisdom. Amamihe na-ada agwụ nọ n'ime mmadụ, ị ga-eji wee wepụta ihe nke gụnwa, nka nke gụnwa. Onye ọra n'ụwa nwere nka dị ya n'iche dị ya n'ime. Nwoke ụzụ dị ihe kwesịrị ka ịrụpụta, ịmata ihe na-arụpụta mmụọ na-arụpụta, onye na-eme ụwa dị mma, ihe na-aga ọfụma. Mana abịazi onye ọnwụ na-aga, onye ọnwụ na ma onye chọrọ ịma, ma onye chọrọ idokwa, ma onye chọrọ idozi onwe ya, ma onye chọrọ ịma ihe a na-akọ. So ọ ịbịa dozie onwe Chukwu, enweghị ike nweta amamihe na-akọ na uche a si na Chukwu na mmụọ dị ụwa. Maka onye ụwa bụ ahịa, ihe onye dị ụwa nwere ihe ha chọrọ ka mepụta n'ụwa. Ya bụ akara aka. Ya mere ndị Igbo ji na mgbe gboo dinta na-enwe agwụ, onye ọkụ ugbo na-enwe agwụ. Ha ile awụcha nka na ụzụ na ụdị ọbụla. Onye na-akọ ihe bụ nka ka ị ga-eji mara ihe ị ga-akọ. Nna ala ga-eme ọfụma, ala ga-eme granọt, ala ga-eme poteto, ala ga-eme ji, ala ga-eme akpụ. Otu a m ga-esi mee ka akpụ kọọ nka mee nka. Like ị bịa na ife na agrikọlchọ ejigo fugo na ka ndị mmadụ si ewepụtazi akọpụtagasị ihe n'ụdị ọwụzi nke ị ga-achọwa acres of land. Eme ndị na-akọ ji na akpa, eme ndị na-akọ poteto na akpa. Ọ nka mmadụ kapụtara akapụta ka ọ bụ ya ka anyị na-ekwu. So ihe ndị a ka mmadụ ga-anọ na-eche na-ewepụta na-eme, ọ na-adị mma. Eji m oghara na-ekelekwa nwanne anyị nwoke dike ụgbọaja, aka eke oziọma ọdịnala mission, na iwepụta ndọ na-amụzi ndụ be ahịa. The highest mfugwere emere, one of the highest emegwere na ọdịnala na this on the restoration of ọdịnala nọ n'elu ya. Ndị ma na-arapụtagasị otu esi arụ ma foonu ma sola
ma ntami Morocco ma onye nọpụta ma wedding work ma carpentry work, ihe ndị a niile bụ nka ka ọ bụ ya bụ ihe niile abụ ihe ha so ndị Igbo ji wee bido empire of oke bụ n'ala. Oke bụ n'ala ị na-anụ bụ the empire of oke bụ n'ala bụ sayensị and Biafra oke bụ n'ala, Biafra sayensị and teknọlọji, Biafra ihe dị iche iche, ihe ọma dị iche iche na empire of oke bụ n'ala, ihe a na-arụpụta ya mere ndị ọcha ji bịa ihe eme biznes, ịzụ gold, ịzụ ihe niile from there ha hụ na anyị nwere ihe dị iche iche, ha bịazie bịa colonization mee intimidate, bute agha, bute ọgụ, were religion gasasịa ihe niile anyị na-eme. So achọrọ m ka anyị bụ ndị Igbo chee echiche bara onwe anyị kịta, ka onye ọbụla mara ihe kwesịrị ime ga na-eme ya. Ọkachasị ụmụnne anyị ndị a na-apị igwe, ndị a na-eme ihe mgbada, nwanne epite ego gaa gaa chọọ ihe ị ga-ebido meme, gaa gaa chọọ ihe ị ga-ebido rụpụtaba na gwa na onweghị na-apị mgbada na-achọ mgbada agaghị atụkwasị obi na mgbada na ị nwere nka Chukwu nyere gị, ị nwere ụzọ Chukwu nyere gị, nka na ụzọ Chukwu na ndị ala tiri gị n'ime. Ọwụ na dọsji gara maa agwụ maka na apịta ego ka agwụ onye gị kapịtaba ego. Yes, apị ịpịta ego ahụ makwa na ịnweta ihe ahụ gaa ga-institute something, bido ihe. Ọ bụrụ ma ị rụpụta mmanụ akwụ, ihe dị iche iche ma ude ma ntami Morocco, ihe so many things ndị Igbo na-idiri kịta aka nkọ, niile eji mara ndị Igbo na-alaghachizi azụ. So ya ka m na-ekwu okwu ya. Ọtụtụ ụmụ nwaanyị ndị na-agara na-eme na-eyigara white na-akpọ onwe ha eze nwaanyị eze nwaanyị eze nwaanyị, ọ abụghị m against them, mana a na-ama na ụfọdụ ime ha bụ ndị mere ka ha na-eshi ọgwụ na-enye nwaanyị dị ime. Ụfọdụ before midwifery bụ ndị traditionalist bụ ndị na-eme midwifery, ha nwa na-amụrụ ụmụ nwaanyị nwa kịta azinaji ha gaa na nọọsụ mechaa nọọsụ eme ofu ụmụ nwaanyị mamụ nwa. Ndị midwifery fụrụ na ndị ọdịnala emebu midwifery, ha nwa ọgwụ ha ga-enye nwaanyị dị ime, ọmụọ ya epe mpe, ọmụọ nwa n'udo, wutiata ịgaghị operation, wutiata nta, wutiata nke onye fibroid ama ọgwụ ha ga-enye ihe ile eme ụtụọ ọ pụọ na ha ya gbuo ka apịa aka n'afọ ama na ibu fibroid, mara ọgwụ ha ga-enye ihe ile anyụsasị ya nyefere na mamịrị ọga. So ọ nke a niile ka ndị Igbo chọpụta na site na mgbọrọgwụ, site na mkpara, site na ụdị dị iche iche mee obodo dị mma. Ya ka m na-ekwu okwu ya. So ana m ekele ndị na-akwado ọdịnala ọdịnala, na-ekelekwa nwanne nwoke dịka ụgbọ aja ọ n'ofe vidiyo, ana m afụ ihe ọ na-arụ na ihe ọ na-epostu, nchọkwa na kọmentị nsị mma akpọ ya makwa appreciate ya specially ọ nọdịrọ izi. Ndị Igbo ka anyị chewa nọ nke anyị, ka anyị mezie n'ube anyị ka ọ dị mma. Ọ na-afụgo n'otu obodo anyị si kwụrụ kịta, ọkwa ndị na-emepụtakwa ihe na nwere ike imenwe ihe. So mana ya dịba ndewo ya gazie. Ọkwa mụ a onye ezi ọfọ onye ndị ụka kuchiri nwachi na gbọrọgọ na losi na igirigi aga dị na nwoke ọmụ a na-ekwu ya gazie.